Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị nka chi tata bụ Orie ritere anyị ihe ọma. Asị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị m ihe anyị ga-eri bịa, ihe ga-eri ya bịakwana. Asị m onye chụba anyị ya daa. Asị m na kakaka ya ma anyị jijiji ya ma anyị. Asị na anyị ga-ejere obodo n'ara obodo. Asị na anyị ga-ejere obodo n'ara obodo. Anyị gbuo n'ihu anyị ebute mma, anyị gbuo n'azụ ka anyị ebute mma, anyị gbuo n'aka nri anyị ebute mma, anyị gbuo n'aka ebe anyị ebute mma. Asị m onye ọbụla sị na akwụ ya ma acha mpama ya bara nke ya ise. Abụkwa m onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-agbụ alụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa. Anyị na-agba afa nke ọma, gbaa afa miri emi. Ihe m chọrọ ka m kọwaa n'ụbọchị tata bụ ihe ị kwesịrị ịma, maka na ọ bụrụ na mmadụ amara ebe o si bido, ọ ya ama ebe ọ ya ezi kwụsị. Mmadụ amakwa n'ihe nwere ike nọ na-ebufe ya ama nne ya. Achọrọ m ka m kọwaa etu anyị si alụ ọrụ na temple Ugochi tubelu Ọdịnana temple. Ọ bụrụ na ịbụ onye kugolu mmụọ anyị ji alụ ọrụ mba, ma ọ bụ na ịbụ onye alụgoro ọrụ na mbụ, ọ bụrụ na ịlụchago ọrụ gị na ya alụchagoro gị ọrụ, o wee bụrụ na o nwere onye ọbụla ji gị ụgwọ ebe na-arịrị ebezi na-arịrị, maka na ofeke ama anọ ada ama mgbe ekere nkwa ụkwa. Ọ bụrụ na mmadụ chọọ ime na-emeghị akaje na ụdị na ị nwere mmadụ, ma ọ bụ na gị na mmadụ mechaa biznes, ego wee bata, mana ịdị sure na nke bụ eziokwu bụ na onye a mejọrọ gị wee rie ego gị n'ụdị na ọ na-agba gị ọkịka, ma ọ na-eme gị na ị nwere mmadụ. Ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ị nwere anything to do with Ugochi tubelu Ọdịnana temple, na mmadụ ọbụla enwere ike ịgba gị ọkịka maka na nke ijika. Ihe m na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na anyị na-agba ụgwọ, mana nke mbụ ị ga-adị sure anyị nwere mmụọ na-apụ apụ, mmụọ na-apịakwa ndị ajọ mmadụ azụ. Ya bụ mmụọ na-agba ụgwọ. Ọ bụrụ na gị na mmadụ mechara biznes, unu bido na mbụ kpaa etu unu ga-esi wee kee olu ka ego batalụ, onye ahụ ga-emezie n'ụdị na n'ibu nobody, na ị nwere mmadụ wee chọzie ka o rie nke erie nke gị, i wee doro ya attention ya to ihe gị na ya kwuru before unu bido ya biznes. O wee sị gị na o nwere ihe ị ga-eme, ịmara ihe ị ga-eme gị mee n'ụdị na ya bụ odogwu. Mana ihe m na-achọ ịkọwa bụ na onye ọbụla ma ihe kwesịrị ịnya isi, maka na ụbọchị amụ dike na mba ka a mụrụ ibi ya. Na ụbọchị onye ama nke a ka onye ama nke ọ mara nke ọzọ. Mana ihe m chọrọ ịkọwara gị, ọ bụrụ na mmadụ pịawara gị azụ gbaa gị ọkịka na o nwere ihe ị ga-eme, na ya ga-eri ego gị, riwa ya anya anyị na o nwere ihe ị ga-eme. Ihe mmụọ ji egbu mmadụ bụ na o nwere ihe mmụọ ga-eme. Anya so ọ bụrụ na ị nọ n'ụdị ọnọdụ dị etu a, ọ maka ozi m wetara wụ maka ụdị ndị dị etu a, ndị na-eri arịrị, na-agba ha ọkịka, narụ ha oke ha, narụ ha oke ha. Ụdị ndị dị etu a ka ozi nke m wetara tata na-adalụ. Ihe ị ga-eme bụ, ọ bụrụ na mmadụ na-anara etu a, ndị dị sure na-etu a isi kwuye ka o si wee mee bido n'ụtụtụ mbụ. O nwekwara ihe dị iche na gị na mmadụ mekọrọ ihe,
ya bụ biznes agara etu gị na-esi wee kwu enwee lọs ana ifuku na-enwe lọs onye ahụ akọwala gị duto na ifuru ihe mere osi n'obi gị wesị ya ngwa no problem. Mana ọ bụrụ na mmadụ bụ na ya wee ego kwụrụ ụgwọ ya wee ego onye a nyere gị na-eme biznes ego abata mana nke erie na ya ga-eriwe maka na ọ gbatara gị anya ị bịa gwa m anyị nwere mmụọ na-apụ mmụọ ya eje gbanya m ụgwọ echi achịa m na WhatsApp ka m gwa gị etu esi eme na ihe anyị ga-eme maka na mmụọ ọbụla nwere ihe ọ na-eri wee na-apụ ka anyị gwa gị ihe mmụọ a na-apụ apụ na-eri wee na-apụ ka e wee je gbara onye bụ ụgwọ agwaghị ihe mmụọ a na-eri wee na-apụ wee je gbaa anya bụ ụgwọ. Nke a bụ ofu ihe m chọrọ ịkọwa n'ụbọchị taa ebezina akwa na mmadụ na-anara gị oke gị n'ụdị na o nwere ihe ị nwere ike ime. Mmụọ ga-eme ihe mana ihe nchọ ka ịkọwa ahụ kpatara ịghọta abụ ọ na-abụ mmadụ wetara anyị ụdị mkpesa ụfọdụ anyị na-enenekwa enene anyị gbaa afa. Ihe eji agba afa bụ ka ị mara ihe dị n'ụzọ onye anwa ka nkọwaziere ofe ihe ị mara gị onye ọma na-enye m ege m ntị ọ gị nwa na-ene anya gị ka m na-agwa ị maka na o nwere ike ọnwụ na imeziri ihe dị n'ụzọ gị chi gị ịdị ajụ chi gị ese ị na-eri nri mana ị na-adọkọtasị ka inye chi gị ihe dị na ngwurube nna gị imeziri ya ihe dị n'ụzọ gị imeziri ya ihe gị na-abụ na onye mmiri ka ịbụ imeziri ya onweghị ọnwụ na o nwere mmụọ na-eso gị enwero nke ị jụrụ ese ị ma na ndị na-eso gị na ihe so gị nwere ike iji aka ha pịawa gị azụ ịmara and ha nwere ji aka ha gbagha nkịtị ka ọnwụnwa na nsogbu ga-etipịa ego anwa ka ị wee kwere na ọ na-eme ka o ruo gị aka ego ha ya anọkọtasị na bank wee disapịa kama ha ga ọnwụnwa ha ga-agba nkịtị ọnwụnwa dị iche iche a na-abịa n'ụzọ gị. Ndị mmadụ ndị gị na ha mekọ biznes eri ego gị ha ga-emegide ihe dị etu a bikos n'ụchụ adịgo n'ụzọ gị ha ndị kwesịrị iwu ndị na-echekwa gị gbakụdoro gị azụ. Ụfọdụ ndị mmadụ mpịawa azụ ha na-enweta taa wụ bikos of na ha haziri ihe dị n'ụzọ ha ewee na-enye ha mpịawa azụ enwere ike yuzuo mmadụ gị na mmadụ emekọ biznes asị onye anya rie nke o rie nke ị mara ụfọdụ owu na haziri ihe dị n'ụzọ gị atọ ewuye yuzie mmadụ ka e wee yuzuo mmadụ wee tichie lesson ị mara so anyị cheki ọ bụ na ndị wụ na ihe na-eso ha tinyere aka n'ihe na-eme ha ịma na ihe izi ka ha na mebere ivu na ịkpa na anakpa n'ọfọ eburu ụzọ setụrụ ihe dị n'ụzọ gị. Onwe mmụọ gị na ya so na-agba gị ụgwọ ma mmụọ be nna gị ma mmụọ ikwu nne gị nyeburu gị aka na mbụ iwee pụta ihe ịpụtasị ihe wee lofuo ha o nwere ike mgbe ha na-enyere gị aka nkwara ike ọ bụrụ na ị marọ mana mgbe dị ụtọ na ị marọ ị chụrụ ese ha nwere ike gbakọtozie gị azụ ihe karịrị gị na-ewee gbakwute gị wee tie gị ego niile apịa. Etu anyị si alụ ụdị ọlụ a bụ na anyị ga-ebu ụzọ megoro udo n'etiti gị na ụmụ mmụọ gị na ha so nye ha oke ha emedochazie maka na akpa na anakpa n'ọfọ imedochazie ha dị happy with you wee gwazie ha na ndị a niile riri ego a na ha ga-erite ọnụ ihe niile awa akụwu niile furu efu ya mana ọ bụrụ na imedoghị ihe dị n'ụzọ gị mmadụ wee gbazie gị ọkịka anyị nene ihe dị n'ụzọ gị bụrụ na ihe dị n'ụzọ gị niile echukwu ihe dị n'ụzọ gị mana ọ na mmadụ bịazie gbaa gị ọkịka maka na ofe ruru na ya karịrị gị ma ọ na ya butere ike karịa gị ụdị ọgụ dị etu a ọgụ onye a na-emewu
ka mmụọ a na-apụ apụ na Ugochi tubelu ọdịnala temple na-eji agba ụgwọ maka na ọ bụ temple of justice. Daalụ. Onwekwa ajụjụ ị nwere n'ihe a nkọwalụ gbasara ya bụ ụgwọ mmụọ na-apụ apụ na-agba, na-agbara onye aka ya dị ọcha, onye a na-emegbu emegbu ụgwọ. Nwa ajụjụ ị nwere na ịjụọ m, chat ya na my WhatsApp. Ọ bụrụ na ihe nkuzi taa ị nwere ike ịjụ, maọbụ ihe nkuzigoro gboo, maọbụ ihe ọbụla na-agbagharị n'ọdịnala Igbo. Akara WhatsApp m bụ 08085783772. Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afa nweta na Facebook. Ka ọ maka melu anyị niile, ndị ọma niile gere ozi a. Ịwụ ọchịchọ ka meseji ya, like ya, subscribe to our YouTube channel, tụsakwara ndị enyi gị vidio a. Daalụnụ.